Let me tell you how Jpac operates. I will play you voice note of Akwaoko. If I want Jpac. I greet you, my lovely fans and friends. Always Ikuku. Mona bata bata. All the video actually metata. Basalo Jpac and Oge Chinchaka allegations. That video could before na Muama Jpac little exposed because it's my brother. But on the video melonya na sena ndo bana ha you are back. That video na be fair move meji welo Jpac little exposed. Makone mensi sigedisi abadi aja. This may be an opportunity for Jpac to repent because Jpac has destroyed many homes, and Jpac as well has tarnished many people's image. Let me get straight to the point because now Okuri didn't. Oh, and then I said that Ogechi is an evil woman. To me, Ogechi money abroad because the way I see play give me I like him here. On a bagay ya on a base. And this is more. I don't know I'm gonna chim the number. Manon will live an abonnate to Ogechi, but pure truth. Because na Jpac I as well. If a basalo seaman Ogechi Kulu is a truth. Jpac abugomia as well. Hebasala kwa opani no Kulu Ogechi. 98% good truth. Because na Jpac abugomia as well. I know that one. Do no utal na akwa opani opali but now me see am kuonka because na ana ma achu for ya matulations. Takanje bulu na bata. Let me expose Jpac Lero. This video, share the video. Last year, if you could remember, after Jpac na monk just because Jpac is my name. Oji my name. Will you leave me Facebook? A weapon is a brand. By now, Mandezema or my boy but because Nezi could be somebody, she need DJ. I'm still here. Now, Mamma Docha. Those things, I'm going to Jpac. Kushili my page. Which you know page Yanwa can jap or more that now. My voice is my legacy. Opu Homboss Yato Lunel and Miliko Nese. And the Homboss Yebujili gone up bon. Jpac has betrayed many people. He has betrayed even himself. Let me tell you how Jpac operates. I will play you voice note of Akwaoko. If I want more about Jpac is more walako. Agent the voice. And I will see play some voice. For example, Jpac G Akoma TV alolo sometimes. Jpac G Orudo TV alolo 247. Jpac G Ogechi Njaka alolo. Jpac G Governor Okwase alolo. Jpac G Ugo Babe alolo. Jpac G Desi Empire alolo. And many other bloggers like Ebony Son, Ukongu Dibie. If any abgene, he is merchant Oja alolo. Plus other people didn't cause. Before name, when he bring out lies, oh, to Okwase, Otoko make years yoku, or by Oponye, or Pasalonia. Before you know it, only a queen a page here, only a queen a page here, only a queen a page here. If I hear years yoku, but it's a lie. I know many information to make a building can pass here, but lies. Though I did some mistake, that's some. Before matter, don't hear quiz you couldn't miss some things on the water. That's when I show him. Now I'm be so.
Jpac now many people alụ watch ya Orodo TV na alụ Jpac ọlụ. O nwere mgbe Jpac na gọvanọ eziokwu na alụ now PA Jpac. O mesia Jpac nwee small little problem with gọvanọ eziokwu. O pack all the voices of secret gbasara gọvanọ eziokwu to mụnwa same were gba ya war. I refuse to do that. Here are the voice notes. Then Omesia Jpac mụ na enwe nsogbu based on loss mgbajik war. I refuse to do that. Maka mmalụgo na ọbụ onye okwu asị Jpac gas gọvanọ eziokwu buru ife niile ọ ma gbasara ma nke ọ ga-amarọ ka ọ lie fawelu m wee na-agba asịrị n'iru akwụkwọ which is lies. Jpac na alụ wuti akụna arụtụ ugo na Ọkịja. O mesia ọkwụsị setụrụ Jpac fasi okwu o buru all the whole secret ga kọlụ gọvanọ eziokwu o wele gbaba ya wụọ. Jpac na alụ wuti Obiadada na Ọkịja. O mesia fasi okwu o je kọlụ gọvanọ eziokwu the whole secret of Obiadada na Ọkịja. Jpac but everything gbasara akwa ọgọ ya sọpụ na ịmara every secret every almost ife ọkọrọ mgbe oge echi pere mpe na nke mmụọ anọlụ na nke mma everything ma nke si man ma nke ndị otu niile I know and the Jpac kọlụ onye eze Jizọs every secret gbasara akwa ọgọ na anọ. O mesia Jpac si okwu with Oeze Jesus gbagwụsị n'inye ife. Jpac je call gọvanọ eziokwu na Oeze Jesus na-akpọ ntu ha wele eme karịkachọ. Jpac na-eme operate very wrongly to destroy many people. Mma nke ọkọlụ maka Desi Empire and nke ọkọlụ maka Ugo Babe mankwuye. But Jpac emego more harm than good. Ọ na-ele mmadụ tenten kobo. Enye nwaanyị bụ ụtọ nwa ife ka ọ na-ewe iwe no blame her ịma why. Jpac jide girl wee kpụọ arụ ụtọ nwa bụ nwa dị ana nke ọ bụ n'ụkpọ. Jpac jide girl wee kpụọ arụ ọ kọrọ everything gbasara the girl to mụnwa call to gọvanọ eziokwu call to everybody but I refuse to leak the secret because I'm a man. Jpac kọrọ gbasara mụnwa to ụtọ nwa mgbe ha dị na mma ụtọ nwa chena ya ma ezi ego o mesi ọkọ nke ịtọ mụnwa ọrụ abụgịrị obuli onye. I know everything about everybody nọ na line all through Jpac even you na Washington na Jpac can go extend to destroy your image by all means. O nwere mmanụ video na alụsị ego bụ JC Haba Mission bụ nwaanyị ụlọ 250 million na Lekki. O mesia ọbụla asị ka ọ bụ all Jpac information just to fight that man because he need 5 million amara n'azụ. O pụtara evidence o tere voice o ti ife niile just to spoil that young man. O mesia mfra the man na aka ya dị ọcha. That's why today we are friends. I know many information when you don't say Zobi na Asaba. I hide it. That's why Jibulo onye ọjọọ na ebe ọ nọ mgbawa. Enye nwaanyị nke mpumpu ya dịka agwa a na-akpọ Uju iberibe ehu. Jpac feed with lies about me and other people. Oche na eziokwu. O mesia Jpac panye ọkụ side ya come back to me and tell me more about her. Ka o si bụrụ onye ọjọọ na ka o si agba acha wuburu nke abụrụ nke ọzọ. Descendant them. Call me for call was Ramu and Buju. A cousin call was Salamu and Bago. That's how Jpac operates. Even though Gechi, in Kokol Masalo Gechi, 1 million. Kokol Basalo ever 3 billion. Makesi Jen Kako ever. Makesi meet ye. Kakwasi wera ever. Akwe nukwana hanchawu Jpac.
But I don't talk all those things because you know why? I know na Jpac bụ onye asị. Fokongu dibia bụ na Jpac buru irigiri everywhere. Anyị anando bụ Jpac jiri asịlị gbagide asịlị na-ebu the whole bloggers information no one on non-government camp until that man pụọ n'iru akwụkwọ. Jpac emebighị iru akwụkwọ. So na ife na-agba ewo adara gị na much because gịnị ma why? This is time to stop Jpac. Ka ọ ba ememe normal preaching and teaching than ebe na-agba war. Because saga nwere ife eji eme bụ nke asị. Eji ịgba saga ịgba truthful saga or ikuzie nkuzi because Jpac has nothing to offer than ịdara mmadụ. Allow me tell you something now about Jpac unu ga-amara. Akwa ọkọ na ike eghe oge mara ma Jpac ji na ayọkọ ụkwa. Even mmiri enwilo before Jpac ekwuo voice ahụ ọ m ga-onyere ka m tụọ. I refuse to do that. Even Ken, Palace of Justice, Jpac na-ebu information go ji alụ ọrụ mgbe anwa. All those saga ọ na-agba mbụ Ken bụ Jpac information go ji operate. Jpac have used almost 80% of bloggers on Facebook to spread his lies go wee yie eziokwu. Maka o ji wee dị mkpa na Jpac must be stopped. Go wee nwee ike face reality ka ihu akwa wee dị mma. Today na o nwere nsogbu mbụ ijele. All Jpac na-feed with lies until that man nwee nsogbu. Jpac bụrụ onye ọma ijele jebe nga. Ken nwere nsogbu with man pass man. All Jpac na-feed with lies about man pass man maka ọ sị na ha na-abụrụ bricklayer na Nnewi na ya nwere ọfụma. Today now Ken nwee nsogbu Jpac bụrụ onye ọma. Kedu mgbe ọ ga-ebi? I know everything ọkọlụ gbasalụ ekwu emedibie. Onweghị dị safe bini ikwu pim to Jpac pịam obute n'iru akwụkwọ niile. Jpac ndị ogburu egbu uche ọnụ karịrị ndị ọzọ lazọ uche ọnụ. So he must be stopped. Go change your way now. So can you now watch the video? I still maintain my stand. Jpac cap my brother. Mana that will learn now ujaga. I gotta stop it. Makana one emendo be fele. All Jpac try all he could. Mbossing you akwa wako kebi ya moto. I did. Kebi ya moto. Jpac was my enemy overnight because now some Jpac won. Jura mahba Jpac war. I have the whole voice notes. Can't not enough na nabo. Jpac's na internet FBI. Ulufuzie na mwabo internet AI. Mwapa magine mife. I follow you with wisdom. So in a joke Jpac mife ni ruako, you are on your own. Jpac but Isaac Wamba na Ethiopia. No didn't hear them ma. We lastly Kurusha a jack. Obi have made like we to Ethiopia. I go bube jack. Mwa meroju wena to no. Ben ko nozle. But Jpac said eziko. And he live in Ethiopia. Jpac amoro nyambo. Onwe hebe Jpac ijelu nsogbu na narade. Jpac bu eko Isaac Wamba kona mbambo jere Dubai. Oge ba Jack Wamba bụ onye ji ego ewe save Jpac mgbe ha tara na Dubai. Ụna amara aka nwa ọsọ anyị nwa m ya. Maka oji ọnụ egbu ọjị. Oji ọnụ abụ ukwu osisi. Oji ọnụ abụ mgbamgba. Fe na abụ gịnị? Ọ na wash. Ọsọ nwere 100 million. Ịmanụ nwere 1 naira. Ọ ka mma na ndị otu ndị. Ta mmebi onwe n'enu ọjị. Olu echi fara afịa malụ. Ndị dị ga-eji ebi ụwa. Maka anyị dons ka ndị ọzọ. Jpac na-egbu kelekele. Oskibo anyị egbu kelekele. Zimmer's bụ na etiri ha n'akpa na-ayọ ha ka ụkwa. Maka na kama ekwu n'okwu enigwe n'ụwa gabiga. So please before na amụ ga-echi ikpe si gbaa mbọ kube ka Jpac tụba ụjọ ka ọ baa n'ụlọ n'ome n'alụ. Jpac emega alụ. Even my town village Jpac bịara na group ndị umeke
si na nna nakọsị ndị dibịa niile ego na-eri ife okwu mbụ Jpac efuru ebe a olufuzie na ọmụnwa standard his brand na 2020 mgbe ife anyị gbachụpụrụ ya maka grupu ya maka dis peji ya efuru n'ore use n'afọ ya bụ gịnị nwanne mara nwanne ya peji ya nwa so ife gị amụrụ akọzini ya Jpac is my brother mana efuru Jpac efe enyahụ hai efe enyarọ ekpere mbụ ka ya nwunye ebiwo n'ụlọ maka na o nwebe ebe asịrị elue ọ gasị ezinụlọ ọ na-agba asịrị Jpac na-ayọ asịrị